Kenem gi bonne manege mantino bosingeta da video na fona ko eba ihe bụ ndị nyere Anambra security n'aka. Imagine the deteriorating life ndụ na n'iyi and that have been 11 na so ebo ndụ na n'iyi mmadụ na-ebi. You will have the security of a city, of a town, of a state. Hayano aka India. Soludo, it is high time you may reform na this your aguna chamber. Kere nke bụ na onye security eti ko bịa chebe mmadụ chejegba hard drug na adakpi na gota. Enwere ebe ndị mmadụ na ha agba hard drug mana police ọdịna police ọdịna soja ọdịna navy ọdịna nka every other sector security in Nigeria is totally messed up. Aguna chamber aka formulu nke mbosi ya. See, only him be the reason when I say, does it mean that now these people are joining this force without any medical report, without any history of their background being checked? Because imagine no way on that force could be done it's not possible. That is why it be able like this. They find it very easy to take human life. They find it very easy to take human life. And then security obodo kona angu kulos okamana eme reform just say here na because I see no reason ndaguna chemba na constitute nuisance harass ndị mmadụ detain ndị mmadụ nwekwa their own private cell vigilante the same thing ndakodo the same thing. Now I begin to ask myself, does it mean that now nobody can be capable enough? Because it's beginning to look like now everybody is trying to find a way how you do into political power in any by all means. Can we make an escape route to their problems? In other words, for example, the press because now he feel that now he can use that gun to command respect that he's not getting from his family, from people, from outsiders. So automatically that thing becomes an escape route for them. Now, have you ever seen a rich man making a poor man a financier of his company? He will only go jijeme financial secretary oya run company down. Iwele onye oshi onye aka akpa retired amoroba iwele ya mee chief of security obodo is as equal as handing over to a criminal. Iwele onye na-adakpo mmadụ onye na-ebu onye ndị ntọ wee mee ndị nche obodo ahụ niile ya atụ mmadụ nọ n'obodo ahụ. This is exactly what Soludo and his people are doing. If nobody is speaking up in this thing, because one day you met Tonya Obana, I can make good Ndebonya Abwebe, Babunda Anambra Abwebe, Babunda Ebony. I'm beginning to see it now. All these people join with this force in order to create problem within this interstate type. Because now early this year, onye Ebonyi no aguna chama babu nwanyị na Nnewi. Another year, as in under Anambra babu onye Ebonyi. Only thing in Anambra soil. The other day, onye Ebonyi gbala egbe gburu onye Ebonyi. Onye Ebonyi bụ ihe gbala egbe gburu onye Ebonyi state. Under Aguna Chamber Security Section 1 Soludo. Under Aguna Chamber, what are they doing to reform themselves? What are they doing to reform themselves? Most likely they just washing the bank. Nikolobia. Where are all these people? Ekijezwoshia. Kedebehano. Mosaka na tomodi in a broad daylight. In the presence of Anyanwu na Abara. Kana anatom mother. And nobody is doing anything about it. Soludo biko kanjukene.
Does it mean that the life of the citizens doesn't matter? Because your chief of security, what are they doing? What are they doing? Onye kwesị ichekwa obodo bụzi onye na-ahazi nkwụ adaghali. And to make this matter worse, this person may not be dismissed from this force. He may not be dismissed. Amanchung ya n'ọlụ a. Onwe ka achụọ ya today, nwanne echi ọ na-achị ata. Because ohe na-emekwa na police section. Ndị niile ha achụ na SARS disbanded na SARS bụ ndị na-akpụkwa n'ime police force today. Ndị niile ahụ nwetara police people ya bụ epụta ifu na-eyipụgo ha uniform. Mana after that, isikwa n'azụ smuggle ha into special anti-criminal squad. Ọ hapụgo normal police a na-akwụ n'ụzọ. Mgbe aka ya afụzi ahapụwazi ya afụ ọnụ. Dowazi ya ka ndị oshi asị ha jide. Mgbe hapụzi afụ ọnụ hapụ dread na-ese anwụrụ. Dobazi ya ka ndị oshi ahụ asị ha jide. Because this issue of Anambra state security here and there, afọm go the whole security in I form still ihe na-ebe nka na-ebe. So which means now I'm going to get the truth. Or borrow outsiders na abịa eme crime na eme na Anambra state. On the bin obodo ahụ. Because ndị Igbo na-atụ n'inu sị na no ihe nọ n'ụlọ gwara nke nọ n'ezi na azụ na ngịga. It cannot change and it will never change. So ka anyị kpọkwuo onwe anyị to order now. Table ourselves to Soludo. Does the life of the people matters to him? Is it no high time I disband all the security network on urban Israel? Because they have caused more damage than good in Anambra state.